Can abortion delay destiny or stop spiritual work from positive results? Yeah, thank you. Ajụjụ gị ma mmadụ ike ime o nwere ike ibute ihe ogbochi ma ọ bụ mee ka mmadụ ghara ide enweta ngozi kwesịrị ya. Yes. Nke bụ eziokwu, whenever you bring what is called n'ọnụ oyibo obstruction to the wills of nature naga normally, if you don't want to be in pain in creation, this consequence creation, in this gross material world, a matter need key into forces of nature, you will never be injured, you will never be hurt. But whenever you put against the clock moves this way. Now, for you to be at peace with one guy in money over, key in. But whenever you refuses to key in, yeah, maybe you are moving anti-clockwise, you'll be crushed, you'll be hurt. Now, whenever you committed abortion, you have brought in distortion, because they can see na mmụọ na onye na-abịa ụwa ada abịa alone na-enwere ụmụ mmụọ ha na ha na-egetere na ịbịa oruzie mgbe ha yirichara akwa ka ehi tizie the ground running, esikwazie ha na-ekasa na ama na ọbịa ụwa ha na-akwado ịbịa na ọya enweta isi. Of course, every action with equal reaction, ị ga-attract iwu ụmụ mmụọ, the anger, because etu a mmadụ ga-atụ ọ bụrụ na o nwere ebe na-anụghị ọkụ n'obi na ị chọrọ ịbịa bụrụ ya desire n'ihi eje ya bụ mmemme ịkwadosigo nnọọ onye anwa dị not even tell you na ma ọ bụ onye anwa ịnọrọ onwe gị onye abịa yọba gị sị gị na n'ihi na ya chọrọ gị ụbọchị dị etu a na-eme mmemme dị etu a, ị hapụzie nnọọ ihe niile ị nwere ọnwụ na o nwere appointment ị nwere kasa ha ncha niile hopuzie na ị ga-eje na be onye a ụbọchị dị etu a akara aka onye anwa agwọrọ gị n'oge oruzie mgbe ị richara akwa n'ọka ihe itizie the ground running ọsọ ọkọzie nwafọ nwankwọ na ga-abịazi na how will you feel? Yes, etu a ihe esi feel anger, etu a ka ụmụ mmụọ na ndị eluigwe na ndị ana si feel anger whenever a commit a blunder intentionally. So ọ bụrụ ma ọ na-eweta iwe ụmụ mmụọ, ọ na-eweta iwe ụmụ mmụọ. Ọ bụrụ ma ọ ya blọkụ blessings, ọ ya blọkụ blessings, because ụmụ mmụọ a bụ ndị njeru nke Chukwu na-ayọtara gị ayịyọ. Mana mgbe ọbụla ime ha dị upset, mgbe ọbụla ha dị angry with you, definitely ịmadogo na ị ga-lose a lot. So ọ na-eweta iwe, ọ na-ablọkụ ngozi. Ya bụ ihe ị ga-emegolo bụ ịyọbagoro ụmụ mmụọ, mewegoro ihe na-akpọ appeasement, mewe cleansing, mewe ihe na-akpọ restitution, iwechigha yọbazie ha mgbe obi ha ji wee dee n'ebe ị nọ, ihe continue goziwe gị. Mana ọ bụrụ na obi ha edoro n'ebe ị nọ, ma ọ bụ na ikwutọrọ dị ekwu, ma ọ dị feel like na o nwere ihe o mere, ọkwa ndị ọzọ na-eme onye bụ ndị ọzọ kpọọ m isi kpụrụ akpụrụ arụbat, isi gị na arụbat ọ bụ ofu ihe. Ịmụrụ na enwere ihe example n'ọnwa nna fụrụ n'anya ka ọ na-apịa ịtarị. Ịmụrụ na o nwere ihe nwa amụrụ na street by street mother mụrụ ya wụọ ma ọ dị normal, mana gị nwa na onweghị nwa azụrụ na ezigbo ezinụlọ ime ya pịawa gị azụ. Ihe eji apịawa gị azụ ka ịba uru. So isi na onye a maka na o nwere ike onye anyị na-ene anya na omere ọ bụrụ onye ara itigoro ọfụ na mmụọ, ịghọtara ya. Mana gị nwa bụ nwa ọgbụgba ndụ ime ya a apịawa gị azụ, because ụmụ mmụọ niile na ndị so obi ụwa dị disappointed because ha emere expect n'ebe ị nọ dịka nwa nwere okechi from okike. Daalụ.